ọnwụ bụ nnọọ njedebe ndụ onye ọbụla n'elu ụwa mana abịa ebe ndị ụka Kraịst nọ ya bụ ọnwụ na onwe ya na-atụ egwu bụzi mgbanwe ka a na-agbanwe ya iji wee nye mmadụ ndụ ebighị ebi. Nke a bụ nkasi obi ndị ezinụlọ na ndị ikwu na ibe Odoziakụ Felicia Anakor nke Uruagu Village Nnewi dị na kansụl Nnewi North Anambra steeti ji wee gbaa onwe ha ume dịka ha kwalarịrị ma ruo uju ịna mmụọ nke nnukwu mama ha kọwara na ọ bụ Nneọra. Chimezie ume jere ya bụ akwamozu wee weta akụ ị ga-ekiri ugbu a. Ka elimozu nke ya bụ onye lara mmụọ bụ nke were ọnọdụ n'obi ya na aka bụ ukwu Uruagu Nnewi ma bụrụ nke parish priest St. Paul's Catholic Church Uruagu Nnewi Reverend Father Nathaniel Madubugu nọ n'isi ya, tinyekwara ndị ụkọchukwu ndị ọzọ nyerekwara ya aka n'okwuchukwu ya ka otu onye nkụzi na National Missionary Seminary Abuja Very Reverend Father Nduka Ụzọ kọwara Odoziakụ Anakor dịka nwanyị nwere obiọma. N'okwu ha dịgasị iche iche, ụmụaka ya bụ onye lara mmụọ Maazị Okechukwu nakwa Maazị Ikenna Anakor kọwara nne ha dịka onye ji ekpere wee mara nakwa onye nwere obi umeala ma kwue na o ji ịhụnanya wee chịkọọ ezinụlọ ya ọnụ. Odoziakụ Ụzọamaka nakwa nwunye nwa ya bụ Odoziakụ Stella Maris Anakor kpọrọ nne ha onye nsọ maka ụdị ndụ o biri n'ụwa bụ nke ha kwuru na ọ bụ ndụ nwomi. Ọtụtụ ikwu na ibe, ndị enyi nakwa ndị na-echere ha echiche ọma tinyekwere ndị ya na ha na-azụkọrịta ahịa bụ ndị toro ya bụ onye lara mmụọ ma gwa ụmụ ha ka ha zodo ụkwụ na ọtụtụ ihe ọma ya bụ onye lara mmụọ lụrụ. Odoziakụ Anakor lara mmụọ dị afọ 72 werela mmụọ.